aka na-achị Ọra steeti ya bụ Anambra Ọkammụta Chukwuma Soludo bụ onye nke gwagoro ndị niile wuru ike n'okporo ụzọ Ogboko Sakamori nakwazi na awa ide mmiri dịgasị iche iche bụ nke enwere na Ọgbaru Ọnịcha North ya nakwazi na South ka ha jiri gboo wee buchasa ihe ndị ahụ. Gọvanọ bụ onye nke kpọrọ okwu a n'isi ọdụ okpuru ọchịchị ime obodo Ọnịcha South ma bụrụ na nya bụ ọgbakọ ya na ndị nke nwe ụlọ aka ha nwere n'ebe ahụ bụ ndị nke edere akara n'ụlọ ha a ga-ebupụchasị ka e wee nwee ike wee lụọ amụma ọrụ mmepe bụ nke eji n'aka n'ebe ahụ. Emmanuel Chigbata onye nta akụkọ anyị ga-ewetara anya bụ akụkọ n'uso. Onye nọchitere anya ya bụ onye osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim gwara ndị bi n'ebe ahụ ka ha kwụsị ịrụ ụlọ ebe mmiri si aga nke ọ sịrị na ọ na-ebute ọgbata uhie na gburugburu ma na-enyekwa ndị mmadụ nsogbu. Gọvanọ sịrị na nzukọ a bụ ka gọọmenti na ndị nwere ụlọ na gburugburu ebe ahụ kparịta ụka iji wee fụ na-emere ihe niile n'ụzọ udo ma kwee nkwa na gọọmenti nọkịta bụ nke ọ na-anụ ọkụ n'obi iweta mmepe na gburugburu niile na steeti a. Gọvanọ Soludo sịrị na igbochi ebe mmiri si aga bụ nke na-ebute nnukwu nsogbu dịka oke ide na mbuze na obodo ọbụla. Ọ chetara otu mmiri si wee gbagbuo mmadụ 5 na-arụ n'ụlọ akụ site na mgbochi egbochiri ebe mmiri si aga ma kwee nkwa na gọọmenti na ugbu a dị njikere ịfụ na arụgharị steeti a ka ọ bụrụ nke onye ọbụla ga-enwe aṅụrị na-enweghị mgbochi ọbụla a ga-enwe na gburugburu. Onye isi oche nke Anambra State Fiscal Planning Board bụ Barrister Chike Madiekwe kọwara na gọọmenti ugbu a abụghị nke chọrọ imegide onye ọbụla ma ọ kpagbuo onye ọbụla mana nke kwadoro na a ga-etinye ọdịmma na nchekwa ndị mmadụ ka o buru ụzọ kpeekwa ndị ọbụla ndị akagoro akara na ga-ewepụ ụlọ ha ma ọ bụ ihe ha rụnyere ka ha fụ na ha gbasoro ntụziaka ahụ. Onye Transition Committee Chairman nke kansụl Ọnịcha South bụ Maazị Gideon Nwankwọ yọrọ gọọmenti ka ọ fụ na ọ gbadoro ụkwụ na mkpebi ya ịfụ na etinyere ihe niile kwuru n'ọrụ n'agbanyeghị onye ọ bụ ya nwe ụlọ nke arụrụ na ebe mmiri si aga. Ụfọdụ ndị landlord kwuru okwu nke gụnyere Maazị Uche Ogbuagụ na Chief Ikechukwu Ọdịmegwu kwukwere ka o si dị ha n'obi ma yọọ gọọmenti ka ha leba anya n'ayịyọ ha rịọrọ.